na anyị kwanye kene gị biko achị ka mara afa gị. Okay. Ọmụnwa bụ Ogbuefi Kalisia 1 of Achala. Uchenna ọzọ. Tata anyị nọ n'obi gị. Ọsọ na onwe ihe na-agba anyị gharị achọ ka anyị mara nke bụ ka anyị gbaga ajụjụ ọnụ. N'ime ajụjụ ọnụ anwa achọ ka anyị mara kọkara anyị ihe gbasara omenani. Okay, omenani. Ife bụ omenani bụ ife ndị Igbo ji bie ndụ. Nka. Omenani bụ ife ndị Igbo na-eso n'usoro welu na-ebi ndụ. Wee na-eto ogologo. Onye ọwụ na-adebere iwu omenani. Ndụ ya na-agbatị agbatị. Nya eme na-enweta ya. Maka na o nwere a na-akpọ nsọ anị. Nsọ anị anwa na omenani so. Nya wụ ndị mgbe ochie bi ndụ bike nka dịka ndị debere iwu omenani. Ma ndị na-edebere iwu ya o gbusifa ncha niile. Omenani n'ọdịnala na ọbịa ka anyị na-ekwu okwu mmanwara dịka omenani n'ọdịnala Igbo erike. Ọgbatị ndụ bụ ọfụma balu ebe bachọ. Omenani mma gbasara omenani na ebe anwa. Anyị kene gị. Omenani bụ isi Igbo a na-amara ya ama na ọ bụ omenani dịka omenani si dị. Omenani ndị na-edufa. Omenani ndị na-edu. Anyị kọwara anyị ihe eji emegasị abụ omenani ka afọ na abụ omenani zuo oke. Yes. Omenani bụ ife Igbo ji ebili omenani ka Igbo ji emegasị ebido. omenani.